Osote onye isi ala Nigeria bụ Senator Kashim Shettima agbapego ụlọ ọrụ ebe a na-emepụta akụrụngwa eji agụkọ ọkụ latrik a na-akpọ mita n'olu bekee n'Oraifite dị na kansụl ekwusigo. Ya bụ ụlọ ọrụ bụ Advanced Energy Management Solution bụ ndị lụrụ ya. Gọvanọ Chukwuma Soludo onye nabatara osote onye isi ala na Chinua Achebe International Airport Umueri n'ụtụtụ ụnyaahụ abịara ya bụ njem duru ya wee gaa n'ụlọ ọrụ ebe a dị wee mee mmemme ịgbape ya bụ ebe. Gere akọ maka nke a n'ozuzu oke. Papa ya bebe osote onye na-achị Nigeria ahụ toro ọrụ ọma nke gọọmenti Soludo na-arụ na steeti a ọ kachasị inyere aka gbopụta gburugburu ebe a ga na-awụpụta ụdị azụmahịa dị iche iche. Gọvanọ Soludo n'okwu nke ya kwupụtara mmasị ya na ọbịbịa ya bụ Vice President ga-enyere aka kwalite njikọ dị n'etiti steeti a na federal gọọmenti n'ebe o metụtara nchekwa nakwa ihe ndị ọzọ. Na ya bụ njem onye Vice President a mechara jee gbape Ijele FM radio station ma gbapekwa agba nke atọ nke Sir Emeka Ofo Foundation Housing Scheme ebe a nọkwara na ya kesachakwa ihe nrite nyegara Widows Cooperative Society. Inyefe igodo ụlọ n'aka ụfọdụ ndị ajadu site n'aka ya bụ foundation bụ ihe pụtara ihe na ya bụ mmemme nke osote onye na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim nakwa onye sekretari nke gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobel na Chief of Staff nke Gọvanọ Soludo Maazị Ernest Ezeajụghị nakwa ụfọdụ ndị si n'ụlọ omeiwu nke ala Nigeria nakwa ndị steeti a bịara.